Igbo bi Igbo, anyị ka nọkwa na ụtụtụ ọma nụ, awụ na ịka na-abata abata. Aha m kwa CHINWE EBILI. Kekwe n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, onye gbasara ejiji Igbo na-asụ ejiji, ndị Igbo na-asụkwa ekike, ndị Igbo na-akpọ ya ịkwado nkwado. Nke ọhụrụ na ị na-akpọ ya kpọchie ike maka anyị niile Igbo bi Igbo. Eme Olowu nọ n'etiti anyị ga-akpọta ka ọ gwa ihe ụmụ nwoke obodo kwesịrị na-eyi apụta. Ozu nwoke kwesịrị na-adị ma ọ pụta apụta. Ihe nwoke a gị na-asị, hey, ọsọ nwoke na ife na-eme. Ọ ga-etibara ya anya gwa anyị otu nwoke kwesịrị ị na-adị n'ụdị dị iche iche tupu nwa na nwanne m nwaanyị gwazie ya otu ụmụ nwaanyị kwesịrị ị na-adị. Ịpụta ọ na-akpọtụ Olowu dị ọnụ. Ndewo. Ndewo. Igbo ma na-ege ntị ekene n'ụlọ ọka bụkwa m ome ekene. Ụlọ kwụsị n'ike n'ike ọka bụkwa ị na-emechi ka na-ekpebata ụda. EKEMEZIE CHIBUIKE m nọ n'ọgbọ anụrụ n'ụbọchị nke taa. Ọ dị mma. Olowu nleme ekike na ikiri n'ụbọchị taa ọ dị egwu. Akpụkpọ n'iyi n'ukwu elelu nke a na-akpọ ya na n'Igbo akpụkpọ mme na bekee. N'olu ndị iti a na-akpọ nke a brooks. N'olu ndị iti n'olu ndị bekee a na-akpọ ya brooks. Ọhịa a na-akpọ akpụkpọ nri. Brooks. Unu amakwa ị ga-ewelite okwu nwere obere. Ị ga-eweta aga ahụ ya. Hey, Igbo bi Igbo nni dị ha. Ọ bụ na ọ brooks. Unu na ha akpụkpọ oyi. Ọ brooks. Ọ nke ndị na-eje abata abata. Nna ị dị egwu. Nna eledị ihe ma gbasara ekike maọkwa ejiji maọkwa nkwado ike ịma gbasara ya. Ịma ihe mere wụ na ka esi akwado onye ọbụla nwere ka o si eji ejiji, nke onye ọbụla nwere ka o si akwado, onye ọbụla nwere ihe na-amasị ya ka ọ na-eyi. O nwere ọtụtụ ndị ọ bụrụ na ha kwadocha wee pụta, ị na-ajụ onye a nwekwa ndị agbata obi ma o sikwa n'ụlọ pụta, nwekwa onye hụrụ ya mgbe ọ na-apụta ma ọ bụ olekwara onwe ya na-enyo. Dịka m si wee jike, ihe a bụ ihe nke masịrị m. Yọtago ka njike ihe otu nwoke na-esi ejike a na-akpọ nke n'olu ndị iti senator suit. Senator suit ka a na-akpọ nke n'olu ndị iti. Ọzọ dịkwa ka ibe ya bụrụ onye na-ejike ijike pụtara ine na onwe gị na-enyo mara ma ịdịkwa mma, maka na ị ga-ebu ụzọ gwa onwe gị eziokwu. Ine na onwe gị na-enyo ma ịdịkwa mma, ịpụtazie n'ezi ndị mmadụ wee sị gị na otu isi wee jike masịrị m makwa na alakịrị m ihe iyi. Yọtago n'iji chịkọta dịka isi wee jụọ ihe gbasara ejije bụ ihe eji ama mmadụ, n'ihi na ka onye si wee jike ka e esi gwa ya okwu. N'olu ndị isi asị na the way you dress is the way you be addressed. Ya ihe ji na-ekwu nke a bụ na onye ọbụla kere ekike ga-ekwu ekike ikere ga-ekwu ebe isi wee pụta. Ọ bụrụ na onye na-anụ Igbo ka ekike wepụta, ị ga-ama na onye awụ onye Igbo. Ọ bụrụ na onye wụ na-asụ Awụsa, ị ga-asị na onye a bụ onye Awụsa. Ọ bụrụ na onye Yoruba ka ekike pụta, ya sị na ihe a bụ nke ya. Ekike bụ ihe eji ama ndị ụdị dị iche iche. Ezi nwanne ada ọkwa eziokwu, ọzọ ekike ka eji ama ndị. Ọ bụ otu isi ka ekike ka a ga-esi agwa m okwu. Otu ide keta onye na-ege anya ama na iwe onye Igbo ka isi wee jike eziokwu maka nke mkpụrụ isi. Onye na-ege anya ọsị ya nke a bụ eziokwu, nye a bụ ezigbote onye Igbo. Ọ dị mma. Ịma na nwanne ekike na-anya ikukwenu tupu ị na-eyi nke wa akwa, eme ihe dị iche iche nwoke kwesịrị ị na-eme tupu anyị na-abịa na nke ụmụ nwaanyị. Ka anyị bụ ụzọ wegoro nke ụmụ nwoke. Otu a Olowu zuru ezu ka o bido na nke ụmụ nwoke. Tupu gị na-eyi n'akwa, ele ihe nwoke kwesịrị ị na-eme ma na-eyi akwa. Ị ga-achọ ọrụ, ị ga ịgba nkwụ, ị ga ụka, ị ga ebe dị iche iche. Ka anyị bidogodo na ka ihe kwesịrị ime ma na-eyi akwa. Ọ dị mma. Ihe nọ na ya bụ na n'ike ekike nke mbụ nke a bụ na onye ọbụla iteta ụra, nke bụ mbụ na iyi ebu ụzọ wee saa eze, saa ahụ, abịazie na iyi akwa. Ịma na enwere ọtụtụ akwa eji aga mmemme dị iche iche. Enwere akwa eji arahụ ụra, enwere akwa eji eme exercise, enwere akwa eji ndị nya ịchọrọ ịdị corporate, enwere akwa eji eyi nke ahụ. Enwekwara na akwa ọdịnala ụdị nke amị nke wụ corporate, ọwa akwa nke ị kwesịrị na-eji akwa eji enwere
corporate ihe a na-akpọ corporate wears enwere nke eji achọ ọrụ maọbụ nke ọ bụ nke eji achọ ọrụ nke eji arụ ọrụ maọbụ nke eji aga n'ụlọ ọrụ na offices nwekwa akwa a na-eyi mgbe oge mmemme dị iche iche ịghọtago nya ị ga-eji akwa ị na-eji aga n'ọfịs wee bịa mmemme omenala a na-eme nke eme ọ dị ka ebe mmadụ na-eji oyibo chọrọ ịgọ ọfọ a na-eji oyibo nji na-agwa gị a na-eji akwa ị kwesịrị iji wee jee n'ọfịs wee bịawa mmemme ọdịnala a na-eme nke eme nke a bụ ihe kwesịrị ya ọ bụrụ na ị chọrọ ịga ọrụ ị ga-ewepụta shirt ka ndị oyibo si mma na-akpọcha ha na olu ndị iti wepụta shirt wepụta plain trouser Adanikwe ge ntị ada si wepụta shirt wepụta ndị Igbo na-akpọ na shirt ka ndị Igbo na-akpọ iwepụta shirt iwepụta plain trouser ya nwee ugwu ogologo ka ndị Igbo si akpọ iwepụta belt ka na-eke n'ukwu iwepụta ị ga-enwe belt ị ga-enwe akpụkpọ ụkwụ ya shoe nwee nke a na-akpọ socks maka na iyiri shoe na iyi socks ọ ga-eme ụkwụ ga na-esu isi iyipụta shoe ga na-esu isi onwe na-eme ndị ụfọ ha wepụta ụkwụ ha n'ọgbọ ọ na-eshi ọsọ agba dịka ememe ihe mere ha wepụta ụkwụ a n'ime shoe and ọ bụrụ na onye abịa yiri shoe a na-aga osi ebe a jee ebe a gachaa n'anwụ pụta ikuku eku ya n'ụkwụ onwe sọks iyi ga na-amịkọrọ hit na-eme gị hit a ememechaa gị n'ụkwụ ime shoe nwere leda ka eji wee mee ya o mezie ọ na-esu isi wepụta ụkwụ n'ime shoe ahụ ọ dịka ụkwụ onye ahụ ebe oke nwụrụ anwụ nọ onwe na-eme ihe niile ada enweghị inwe ikwu gbasara anyị nọ na ọkọ na anyị a ga-ewepụta ji ma echi pap ma ihe ọzọ nwere ije ihe nwere ikwu na ihe niile okwu olee owu ikwukọtacha gị ya ka ntinye ọnụ ka mmanya ọnụ ofu n'ihe niile okwu ọ sị na onye chee akwado chee pụ apụ bụ ụmụ nwoke ịchọ ịkwado akwado ị ga-eyi uwe ị gaghị eyi uwe eji eje like onye na-arụ ọrụ n'ụlọ akụ ị gaghị eyiri uwe eji nkwado onye na-arụ ọrụ n'ụlọ akụ jiri ya jewe n'ime ahịa o were uwe eji eje n'ime ahịa ji ya jewe omenala ihe ọdịnala o were ya je gọwa ọfọ dịka otu o siri kwuo nke ọfọ a na-atọzi gị iche ọ tọrọ ya ọchị onye ọchị tọrọ ya chị ọchị gọva nke eji eme ọdịnala ihe ahụ o kwuru wee eziokwu ụfọdụ ụmụ nwoke na-eyiri akpụ ụkwụ ha agaghị eyi sọọsụ n'ime ya apụta ebe niile a na-ese yipụ akpụ ụkwụ ebe niile a na-ese onye ọbụla apịchichi aka n'ime ọ dịghị mma nwanne anyị nwoke bụ onowu nwaanyị okukọta gị ya ọ dị mma nwanne anyị nwoke iso ihe niile ịkpọchiri ahụ nwoke ga-ewepụta mana aga achọ ọrụ kwezi isi shirt nke a nke eji arụ iwe shirt iyi nwe shirt nwee trouser nwee belt nwee akpụ ụkwụ nwee socks nwezie tie ị ga-enwe tie mmechi ego achọ ọ bụrụ na ihe ya na-aga na corporate offices ebe a na-aga achọ ọrụ ma ọ bụ sọsọ ị chọrọ ọ bụ ị na-arụ ọrụ ma ọ bụ na ị nwere ọgbakọ nwụrụ corporate meeting ndị oyibo ihe ndị iti ọ bụrụ na ị na-eje ihe ndị oyibo corporate meeting ma ihe dị otu a ị ga-eji akwa ndị ị ga-adị ka ndị ahụ wee jee ka ha nwee ike nabata gị dịka onye nke ha maka na ọ bụrụ na ị na-eje mmemme ihe dịka n'ụlọ akụ kịta ọ bụrụ na ị na-arụ n'ụlọ akụ ma ọ bụrụ na ọ bụ ụbọchị unu na-eje iyi efe ọdịnala maka na ọ nwere ụbọchị ndị ụlọ akụ maọbụ ụlọ ọrụ dị iche iche na-eji ewepụta ha wee yie efe ọdịnala na ha na-akpọ ya cultural day echi Friday ụfọdụ na-eyi echi Friday ụfọdụ na-ewepụta ofu ụbọchị sị na ihe anụ n'ime ọnwa a anyị ga-eyi efe ji mara ọdịnala ebe anyị si wee bịa ị ga-eyi isi agụ n'ụbọchị Mọnde jewe n'ụlọ akụ na ị na-arụ n'ụlọ akụ iyi ndị onwe gị ị ga-ajụ ike ndị ọzọ yichara shet wee yiri trouser onye batara n'ụlọ akụ nna biko a na-agba ọfala taa n'ime ụlọ akụ a ga-ajụ ma a na-agba ọfala ya ọ bụrụ na ịdị iche mana ọ bụrụ na ị chọrọ ịdị iche ị ga-adị iche n'ụdị dị ụtọ ọ bụrụ na iyi isi agụ na ọ dịrị ụtọ mana ị ga-adịwapụ na ndị ọzọ ọ dịka ị na-akpazi oke mana ọ bụrụ na ị yiri shet dịka ụfọdụ ụlọ akụ kịta ha na-eyiwezi yunifọm
nke a bụ nke a na-eyi ụbọchị dị ụta ụbọchị dị ụta ụbọchị dị ụta iyiri ya pụta ndị ibe gị pụta esi n'eziokwu eso m n'ibe m wee dịrị otu ha dị. Ọzọ dịkwa ka ibe ị ga-eyi ihe eji eme spọs jewe n'ụlọ ọrụ. Ịmara ndị nke na-agba igwe nke a na-akpọ cycling, ha na-eyi akwa na-atakpacha ha atakpa n'ahụ, ụmụ ihe dịka ihe body hug, ihe polo, wee bịa gburu helmet, wee bịa gbara onwe ishu ha na-agba were agba igwe ha na-agba. Ị ga-eyi ya gawa n'ụlọ akụ, iyiri ya pụta gị onwe gị, ị ga na-ajụ onwe gị ahụ ọ dịkwa m, maka na ịpụta iyi body hug yiri ihe pere mpe ha ebe a maka na tight ka ha na-eyi. Ihe ndị be gị yicha taa yi tie na suit n'elu shirt, iyiri ihe a onye pụtara onye bịara imepe akaụntụ ma ọ ga na-asị ha nke ha ga-emere gị, onye a ga-ajụ gị nna onye ojikwa ọ na stadium ka isi wee bịawa ọsọ na-achụ gị iji wee ịhụcha ebe ihe eje gbaa marathon ọ wụrụ n'ime ụlọ akụ. Nke a bụ ejiji anyị a na-eji ihe gbasara ụlọ akụ. Ọzọ dịkwa ka ibe ya bụrụ na ụbọchị ala a na-eme mmemme dịka nso rụta aka ịgba ọfala. Ịma na agbara ọfala n'izu ụka gara aga, Igwe Achebe Agbụgidi nke mbụ gbara ọfala. Ọ bụrụ na ibe ebe a na-eme mmemme a, ka mmemme a na-aga na-ege ahụ ndị bịara yiri kpọrọ suutu yiri ka ọ bụ nwanne m kwuga efe ọdịnala. Ị na-ahụ ụdị otu a ndị ị na-afụ isi aga na-arịbe eri na-afụ ọtụtụ ihe na-enwe isi iyiri efe ndị bekee ebe ahụ ị ga na-ajụ onwe gị nna ihe akwụkwọ ebe m kwesịrị n'okwa ịbịa pụji iche. Ọ dịzie ka maka na ụdị ihe a abịa ga-ebi n'igwe osikapa onye onuno ịchọ n'ilu gị kwuola aka nke ikwoli aka ezi ka isi ekpolizi aka maka na ebutezi ofe ọnụnọ binizie gị maka na ka ezi gị iwerezie susu na-eri ọ mkparị ka ọ gwụrụ. Ịma na nwanne m nye na-ekwe gbasara ejiji ụmụ nwoke na anyị na-ekwu gbasara emekwe nke m na-ahụ ụmụ nwoke ụbọchị kịta ha jikọ otu na-eji ha bute akpa ka ụga awakpa akpa dibe o nwere obere akpa a na-elekwasa nke akpa dibe akpa ịma na ihe niile nwere ihe so ya. A sị na fashọn nọ ọgacha owucha owugharịa, so ihe na olu ndị ite a na-asị na fashion is revolutionary. O mechaa na ọ na-revolve, ọ na-abịa ọla ọbịa. Ịma na o nwere ihe ndị a na-eyi ugbu a mgbe gboo. Eziokwu ka ifo. O nwere ụdị efe ọ na-awụ shet a na-abịa yiri, ọ na-enwecha flawa o wee na-ewezi ụmụ nwoke akpọrọ ya vintage shirt. Ịmakwa akwa papa m ha jewe gba awa ntịrọ mgbe nwa ọ bụ mfa ha jee gbakọ okwu mgbe nwa traụza a na-akpọ bongo ya nke ndị a na-akpọ bootcut ugbu a ndị mpa ya eyigo ya eji ịhụ mgbe eji wee buo n'afro. Eziokwu. Mana kịta onye hụ gị ka iyi ya sị gị na ihichara ndị isi varanda po si iyiri ndị nkụzi na ọwụwa dị sọ ndị nkụzi maka na ụdị efe a ha na-ahụta ya nọ ndị gboo na-eyi ya, mana kịta akpa ị na-ekwu okwu ya ịma na o nwere ọtụtụ ihe na-adị n'ime akpa ahụ. Nwanne bụ nna gwa anyị na dipendịrị onye bu achọrọ m ịmere na n'ime akpa onye bụ nke o bu onye m ji ajụ ọwa akpa dibe ọwa akpa iji mgbe ọwa akpa dibe nke nọ n'ọha nta akụkọ kịta ụfọdụ na-awụ ihe na-adị n'ime ya, ha na-etinye ya ekwentị ha, tinye ihe a na-eji achịkọta kaadị ATM ha na ihe ndị ọzọ dị iche ma complimentary ma business kaadị ha na igodo. O nwere ike wuru igodo ụgbọala, o mere ọnwụ mmadụ ihe na ọ na-amasị tinye igodo ụgbọala ha n'ime akpa ma ọ bụ echi ya n'aka. Mana onwe ndị nke wụ ha na-achịgharị ya na ka onye ọlọma na ha nwere ụgbọala, nwee ndị na-etinye n'ime ya, nwezikwa ndị nke wụ na ndị nke m na-achị kpọkịta unu ma onwe unu kwụsịnị ya ihe na-adị n'ime ya screwdriver atakwa ọka eti n'ime ya. Ụbọchị o nwere maka injin ekwe onwe ụbọchị ndị na-anara mmadụ akpa, o nwere nke ha pụnarị akpara ya n'ike tikapụ ọsọ mgbe ha bịazi na-afọchi ihe a bụ ihe ntu screwdriver na ọka atafara atafọ. Olowu jidegodo ya ahụ eji ọchị atabogo asa akpa ụmụ nwoke ji eyi seji ha na-eko seji eme ekike ọsụwaga. O nwere ndị nke na-eyite enwe ndị nke na-eyi. Ụmụnne m
Igbo dị mma. Anyị ga-aga n'obere ezumike. Anyị lọbata ka nwanne anyị nwoke kọwaa ihe o bu n'ọnụ ma ihe o bu n'obi bịa n'isi mbido n'ụbọchị taa anyị na-abịa.